ọnwụ gbuo ya onye na-elo gị ilo mmiri loo ya onye bekee wa agba na ihe Rose Life ọrụrụ nga ebe niile rose life ndụ na-eshi onye echewere ibere m ọgaranya 1 week eko Maggie, ele quando que não grava gesa. All my memory na hope mu na when na plugwa. You touch your log. So very gari is easy pool. You get do runga mbatazo mre kwasraga mre kwasam mwa ge ga you to kwa pionless. You get te pokora lo mo gne loche. I want to check I blood. Oh, who you could be honest? Eh? Oh, who you? I am Jigan. What book of your list in your Yama woman? And I would. Oh, you don't talk to them. I'm a Buri Bani, Bubati, but Osawa Potas. Buri Bani, Bubasanga. When you get back to the hour, we get him. And they could so osi amala msu osi wo sita adem na na weekend I gotta go osi na chile zua bo unu dom mini machi da garu abula go oyi ototo otom oyi we to kama ato o to kama ato ebo na ka to kama ebe dan bilom oyi mde progo putawanga so ke biu dai je klalo nwai uri ri akari ri agbo nwai mara ma ya je beta pata mi men dai aba kam na Rose Life bia nga ha me ne mi hini ya ji mu eat ele ke mpo ma ko na Rose Life hotel no ahụ wani na agbakọ na akụkọ n'ebe mba dị iche iche akpara ịkpọta anyị nga sa bịa me honey buns ari tle go da no kwari na mkpụrụ no na go de mkpụrụ ko metụrụ isi ọkụ ihe ndị ọzọ nọkọ plan agbata 20 naira na ihe ọzọ adị ego ọzọ ịhụ n'ime na ụdị mgbatụkwa jisụtụkwa ike asịrị ọgụ bọọlụ nwụ isi ike ụmụ rọngụ mee ọ dị se pọmens niile na aga mgbe nwere onye niile ha ga-agbalị mbọ ka agbara m mbọ dịka nwoke big mens ọ ihe ngwọ very big mens gba mbọ ka nwoke si agba mee ka ha ga-eziri n'abalị na ị ga-abịa ụgbọ ameda ama obi ka ị were ebe niile gbachie maka ịbịa doro nga mme gị akwụkwọ nsọ agbadụ kega agbadụ igbe ịlakọ ọla n'aka agbara nsọ onye na-agba ibe ọla n'aka ele otu na-eche itinye esi ime mba hom nga were oye mana akwụla m ọwara onye dị oge alụmụ kema ga-agbapa were igodo gbape Babilọn ya adịga ka onye dịgara na ịhụla Babilọn agbachiele m machi lekwana ihe nji ọkpụgadro lekwana nwa skolastika hụtarala m n'ụmụ n'ọlụ nna agakwa gaga nwatakịrị fọm ya bịapụga m n'ụlọ ụkọtị ya ihe ọ na-abịa ihe mmegekwe dam sị mba ka m tigara m ma gị ọ bụ gawa kpọrọ ma gị tụfusi ego niile m tụfuru n'isi m ọta ga n'ime ụwa mụbaa na nọ ihe m chọrọ ime ịkpachi ụkwụ ọ ga-agba m obi n'anya ọ bụla akwụkwọ mkpụrụ ihe na-aga egode Ecclesiastes m na-akpọ bọọlụ ma ndị nọ ngwa ebe ntechi aka ụwa m obi n'igwe nna m gbaga ọsọ bend down low you will see what the Lord can do ịhụla ndụ m eleghị ihe ị ga-eme ihe ọ bụ ị ga-eme mere m ya n'anyasị m iso gị ịhụla ndụ ọ ga-ahụ ihe Chukwu na-eme ịhụla ndụ m akpụkpake m imego ọbụla m aka ahụ niile ekeli ele guzoro kwụrụ ka ọmụ ndị m sigaret ọkụrụ na dị nga ọ ga-agbada n'ọtụtụ ọka n'osi maka ịgote na bedi nụ ịpụkọpịọ ndị esigo na ịgote na bedi nụ maka nche ga-eche nga
ncheke che maka mshia bulong ma kwa ga ko de tigi kwa mo isha amo ekenja balong chineke kene zoyezo lototoro bana ano asha wo krosha echembo echebazu nwa la ha nwa nya ahụ dara n'ụmụ n'ọlụ nwatakịrị na-abịa bụ nga anyị kwụta ihe nkwụta bịa probation bịa probation na-asị mee nna agaga na nwatakịrị m sị mba ka mme nne ndo tume eruru ala ama mfe gị masha na nta gị masha n'imo gị masha outside marital gị gbakwa na aha asha n'ime marital eso gịnị ka ichefuru ihe gịnị ka abịa from nne gị ọwa na-eme ihe secondary youth ndị mmụọ jikwa sịga kpọọ n'ọkụ a na-eme secondary youth ahụrụ ndị youth ha n'ọnụ ele youth ọdụ aga ebe ihe mere nwa obodo dị ka m lekwe rọngụ bọọ yiri ka m nọ rọngụ bọọ yiri ka m n'ọnwe ebe na-ala eko niile anụ nkịtị m gaa ọgwa gaa ọgwa ọgwa ka m nọgba ka nwa mgbejude nwa ngwa ụmụazị gaa ala ọgwa nsụkọta ọgwa niile amaghị m ama mgba anọ mbọ gba gị mejisa m oyi mekwe nga m nọ na-aga kelite asọ n'abalị taa ihe m na-eribere mmadụ na-eri taa gị bịa gbashi ụkwụ maka chukwu ma gị ga-agba ha ụkwụ nọ ebe ọ na m ga-aga tụfuchi ego tụfuo na ọtụfuo ya bụrụ na efere nga pilo na ọgwụ nwunye ka m jikọrọ pilo m jiwere tacha ahụ niile na n'isi nwoke bụrụ ozu bụla ya na lekwe letụkwa m ka m bụ pilo machi m jikọrọ pilo ọ mụ nwa mere ya lete m nwa rọngụbọ yi nwere fichọs ọ dị pọmens niile nọ n'ala ahụ pọmens niile nwedịka grade ha ruru grade mana mgbe ọ ga-ada agbọghọ ogo n'anya bụ ihe gbakọrọ m n'ime aha ya gbakọgo a na-agbakọgo anọ chie ibi mgbe ekeke mara ihe mere mmanụ ma gị biko na ihe eze na ị na-ata laikụrụ m ya egwuregwu na ọ gafere n'egwuregwu biko n'yutu ha agaghị eri m iwu ha meghị emeja chọpụta nteburula afọ na mpa m ego agụmadali na ọnwụnwa jupụla ndị onwego nna m ya guzoro gịkọ ya otuo ya onye nwe omume ụzọ mee ma gị ọnụzọ nke eluigwe mee ma gị mee onye ma gị mee ụzọ mee ọnụ ma gị mee onye nwe omume ụzọ mee ma gị ọnụzọ nke eluigwe ma gị mee